Uzodinma Igbo Chineke kelamacho ezima puliche Igbo de sam ejibinaka na ebe ahi n'ugbu a na ị na-enweta onwe gị otu aka m si anabata kpọmkwem n'oge ihe omume anyị chi bọọla anụ ọzọ buke na-abịara gị naanị na nso nkwa ọchịwọ nakwa official nso nkwa TV na YouTube. Ọ dị mma, nwanne anyị nwoke Kcee na-agụ egwu ekwugharịala kpọmkwem na ya wụ nwa afọ Biafra, na ya wụ onye Biafra. O eziokwu na probably that first question ajụrụ ya na that first interview, it was an impromptu question and he answered it impromptly. Many people blame you for the way he Kcee, you know. But I want our people to understand one thing. Onye ọwụla wu onye Igbo wu onye Biafra. Onye ọwụla wu onye Igbo iwu onye Biafra. It doesn't have to be whether you are against Nnamdi Kanu. Nnamdi Kanu is not Biafra. Biafra has been there before Nnamdi Kanu. So even if you have a problem with Nnamdi Kanu, say Ibuhonye Biafra because of Nnamdi Kanu, then I'm sorry for you. As far as you onye Biafra. Biafra is a spirit, the undying spirit of ideology inborn in every Igbo man and the Igbo woman. So I want to appreciate Kcee for granting another interview to disabuse the mind of the people that Liawu Honye Biafra. But I can work with Ndela Emekwe na Habunde Biafra, Habunde Biafra, Hawunde Ke, Hawunde Nkozo. Biafra is Biafra and we all are Biafras. Adezo Abraham said, I'm Biafra. Probably that favor the favor because I'm saying I'm Biafra. Now, Kosia Ita ile shiri bunyem Mwena mabeho. Mabum Biafra, Mabum Biafra. Kite emana go na Biafra, Ejibo nwa for Biafra. So, mune, le ita ho megana, kowashaya. Chileka pogoko. Au be Ejibo nwa for Biafra. Amo shirike na ala Biafra. So, amagem go and onwegu. It doesn't matter what you think. As far as you onye Biafra. Amamira. Hana wafi, we want for Biafra. Well, there is nothing like this, that, in ime. I say, because of Hana Nebo Biafra, you lose favor. You begin anenyo genyo. Ndeba anenyo. Biafra is an ideology, it is a spirit. Nonimo Igbo. It doesn't have to be a physical country. It doesn't have to be a physical structure. No. Awi ihe no onye Igbo ọwụla n'ime otu oduduwa shi nọrọ onye Yoruba n'ime arewa anọrọ ndị Awụsa n'ime nọrọ ndị ugwu n'ime otu aka ka Biafra shi nọrọ onye ọwụla bụ onye Igbo n'ime ghọta ya Chileka akpọ ọkụ ana m ekwu maka ndị sabo ana m ekwu maka ndị mgbe ọwụla ha nụrụ ya onwe odiri aha na-akpọbeghị ndị Igbo onwe odiri mkparị a na-enyebe ndị Igbo nwanne asị ya mmụọ nwoke si bụrụ nwoke kwenye n'ihe bụ kwa aka n'obi si na ịbụ nwa afọ Biafra eyi nwune maka na onye ajụrụ ada ajụkwado onwe ya onye ajụrụ ada ajụ onwe ya onye rere asụsụ nna ya onye ahụ erela onwe ya kọbọ gị gọna ha ebe ishiri bịa nwanne irela onwe gị kọbọ maka na nke bụ eziokwu bụ na onye eme ọba ya mkpọkọrọ ndị mmadụ ewere ya kporo afịfịa gị ime onwe gị mkpọkọrọ ndị mmadụ ewere gị megene kporo afịfịa. So gịnị ka m na-ekwu ihe m na-ekwu wee bụrụ na nwanne anyị nwoke Kcee ịgbalị ala ndị dịkwa ka agụpụtawa kwuwe maka na ụmụnne anyị ndị a ha na ndị ugwu dịtụ na mma ha na ndị nọ n'ọchịchị dịtụ na mma anaghị ekwetewe nnọọ na vabụ ha na-agọnahụ ya agọnahụ nwere otu ọ na-esi eme ha lahụ ha chi ikwu ya ha kpaa ya akpa they are shy
ọ na-eme ihere ikwu echi ihe ha na-eritela aka ha, that economic empowerment a na-enye ha, that political connection a na-enye ha, ya akwụsị. Nwanne kwere na ịbụ onye Biafra. Efere ahụ onye ahụ ji enye gị nri bụ efere nkụwa, ya pịawa ya. Ite ahụ o ji eshiri gị nri, ya kụwa ya. Kwere na ịbụ nwa afọ. Ebe onye shi anaghị eme ya ihere. Ebe onye shi fụta anaghị eme ya ihere. Amaghị m na aghọta ebe m na-eje. Ọ dị mkpa na ịghọtara m. Ọ dị mma. Nnamdi Kanu gara ụlọ ikpe. Nwanne ya nwoke gara ịnọchite anya n'ụlọ ikpe n'abalị anọ nke ọnwa anyị nọ n'ime ya. Mana ọkaikpe si mba na nwanne m Nnamdi Kanu agaghị emuvunwu ex parte motion for the transfer, here motion to transfer Nnamdi Kanu from Sokoto prison to another prison within the jurisdiction of the Federal High Court, Abuja. But unfortunately, one Nnamdi Kanu abro lawyer. And it is only a lawyer that can move that motion. It is only a lawyer that can move that motion. Nnamdi Kanu has a lot of lawyers. Ejimaka no there, Maxwell Opera no there, PNH of Onocha there. You know? So we are expecting that postponed that December 8th. One of these lawyers, Gaga represent Nnamdi Kanu to move that motion so that can transfer Nnamdi Kanu from Sokoto prison to any prison within the Abuja Federal High Court jurisdiction Abuja. Because all the since Nnamdi Kanu jizaki are ekuchitere onwe ọnụ, o kwesịrị na aga court. Onwa akwụkwọ ga file, e kwesịrị buga court. But Ishi Sokoto agawa Abuja to file something, all the very, very costly, expensive, and the prison management cannot afford it. That is the truth. Okwanya gachago mkpọrọpụta. So anyema, ihe ọ na-ewe, the prison management to rally round for moto, gbagi ya fuel vehicle eji akpọ ndị mkpọrọ aga court. Anyema. Ọbụla dị within Owerri nga anyị nọ sef, ọ na-aratụ ahụ mgbe ahụ sef ịchọ fuel, gbega from prison nọ n'Owerri nga. Kpọta anyị magistrate court ma kpọrọ anyị gaa high court mgbe anyị nọ mkpọrọ. Ma afọzia onye nọ Sokoto for the prison management to arrange for a vehicle geshi Sokoto buru bịa Federal High Court Abuja within the space of 2-3 hours. And of course Sokoto is very far from Abuja. So mgbe na-eshile Sokoto abịala Abuja, court agbasala. So that is why Nnamdi Kanu ji chọọ ka move from Sokoto prison to a court within the jurisdiction of the Federal High Court, Abuja. So by December 8th, the judge ga anụrụ okwu nke ahụ. Finally, Harrison, Gwamishu, and VDM. Like more on women now, I don't really talk about individuals, especially mbe mhụrụ na struggle na hustle. Na agbakwa mbọ ka Nigeria dị mma otu m si eme. I don't really talk about them because I believe that all of us have our individual differences and we have our own shortcomings. Anyị na-enwechara fault. Anyị na-adịghị perfect. Mụ na onwe m adịghịkwa perfect. Mụ na onwe m otu ịhụkwara m na enwere m shortcoming m. Ịghọtala? Enwere m shortcoming m. Mana ebe ị gaghị enweta my own shortcoming wo when it comes to integrity. I cannot betray my integrity. If an integrity I have earned it. I have earned it, and I'm proud to say that I have earned my integrity. You should have been bribe before. Nimo State, Ala Igbo, Nigeria, potade. Oh, madam. You should know when you should be transfer shimu kuo kugide. Ma kuo kam mejiegi. Fotakuo. You should have make all business before. As in business, personal business, mona gena bo. Me guogi wayo. Ge pota. Kujie. So, I don't really talk about individuals. My focus is on those criminals who devour our collective wealth. Ndeboro have politicians no shi. Criminals that are in power. Criminals that are using position to torture, to torment, to oppress, to depress,
to punish, to maltreat the less privileged in the society. Under my target. And that me kwemba wala nekushike. Under target him. Target ma hunde de ka VDM. Harrison. Showre. Nandota. No. Because nda na alokwa ifem na alo n'ụzọ nke ha o. Mana n'agbanyeghị na anyị na-alụ ihe a n'ụzọ nke anyị, anyị niile nwechara ọrụ. Anyị niile nwechara ọrụ in one way or the other. But ka ọrụ gị hapụ ewu an ọrụ that will tamper with your integrity or an ọrụ that will tamper with your personality. It wouldn't make sense. So VDM, ịkpọ police, ka anwụchie Harrison, to me, ọwụ ihe o kwesịrị ime. To me, ọwụ ihe o kwesịrị ime. Yes, the family might have reached out to him, but as a comrade, he big. Although he said he's not an activist. But he's a comrade. At least as a comrade, he big, you have to do more investigation. Manebe mirisi ba no piubagro. I was also getting a contact in the police, police against Harrison. Harrison no nwe agbali akwala no. VDM no nwe na agbali kwa. Nda niile na agbali n'ụzọ nke ha dị iche iche. Ị na-aghọta, ha na agbali n'ụzọ nke ha dị iche iche. Personally, I encourage them. Personally, I say you people are jishidi ike. Anyị nweta ndị dị otu a ndị dị otu a. Ofu onye ama arụcha nwa ọrụ anyị na-arụ o. Ịghọtago, ofu onye ama arụcha nwa ọrụ anyị na-arụ. We need more people like Harrison, more people like VDM, more people like Showore. We need more people like that in this country. Oya wuna anya awuru ọkụ, we ganda asila ha ma ihe, we ganda asila ha chiganye, we ha ọkụ la ahụ. Brain hair reset ya, ha kpaji agwa ka mmadụ. So in the issue of VDM and Harrison, ogu for na ekwu okwu, ana compare Harrison, ogu for ọkwa fans na cause problem nda. Fans ndo dume jenon. You are comparing VDM, you are comparing chefu na onyo ha niile nwechara their own different pattern ha ji eme their own activism. They have their own different pattern. Pattern onye ama mbụ pattern onye, pattern onye ama mbụ pattern onye, pattern agaghị abụ pattern onye ọzọ. So ndị fans bikonu, stop burning, stop putting fire in the issue of VDM and Harrison. Allow Harrison. This is his time. Nsobano. At least I believe that what does not kill a man makes him stronger. That is what I believe. And I believe that when a man missteps, makes a mistake, he learns. You got to go? So everybody make mistake. VDM, emekwela mistake. Harrison, emekwela mistake. Ndị ọzọ na-eme mistake, but ka mistake ya happy ịbịa me overshadow ọrụ ome na-arụ. Like I said, I need name shortcomings. But ka shortcoming ga happy tamper with your integrity. For instance, otu am n'Ugbulaka. Anything that has to do with money, mona ganabo. Echi ya pụtara anyị okwu, aga ma ama ya aka. Aga ma ama ya aka. I really appreciate Harrison for even risk life ya. Ịgawa n'ime ọhịa. Anyị niile agawacha n'ime ọhịa achụ kidnappers. Anyị niile agaghị achụwacha kidnappers. Anyị niile agaghị achụwacha bandits. Mana ihe ewu kpa okike abịa mashiri nye onye ọwụla akara aka akie. Ọwụ otu Chineke shiri nye onye ọwụla akara aka akie. So follow your own akara aka. Akara aka onye adị iche, akara aka onye adị iche. Even in the Bible. Chineke enyere onye talent, onye talent, onye talent, onye ke were ke mepụta ihe, onye ke were we, onye ke enyere ofu ewere ke efu na asị na why ejinye ndị ọzọ abụ enyi ofu. It doesn't make sense. So biko fans kam na-arịọ ndị love VDM, ndị love Harrison. Biko onye ọbụla kuru nwa nkịta ya n'ahụ. Onye ọbụla kuru nwa nkịta ya n'ahụ. This is a phase that Harrison is passing. He will come out stronger. Onwebe onye na-enweghị phases ọ pasịrị. Mụ na onwe m agala m mkpọrọ. Eburule m gaa Abuja kukpuo m. You know, na mmekwere nogide. Na m sị unu egbuwulu ụmụnne unu. Kwụsịna iji ebube agụ atanishi the life, waste the life of ndị Imo. Akụrụ m kuga Abuja ma akụ 1 month na Maitama prison, Maitama police station. Last year kwa kukpuo m na prison. Na m sị gịnị na anyị achọghị ndị Fulani herdsmen to be given any place in Mbano.
ndị iwe na-ewekarịa m eje mụọ ya ọkụ ha sị na m so jee tụọ bọmbụ na m so jee gbaa ihe ọkụ na m so mee nke ọzọ akụrụ m kukpo m na prison for 2 months. So these things are phases ndere ka anyị na-face, but let it not be a phase you are facing that will phase out your integrity. Biko asị nụ na enwere scandal ya wụrụkwa ezigbo scandal so that enyomi enyomasị chai na ihe a na-eme onye a na ihe a na-eme onye adịrọkwa mma, onye a na-ebo ebo emekwala eme. Ọ dị m ebe a ka anyị na-apịakọta kpamkpam bụ ihe omume anyị Chibo anụ ọzọ bụ nke bịara gị kpọmkwem na Nonsokwa Ọchịwa. Sonyere m na Nonsokwa Ọchịwa na TikTok nakwa official Nonsokwa TV na YouTube. Ka chi m na-efe gaa n'ihu gojibala m n'ụbọchị na gajibola anyị niile siriri werere.